ka anyị si bido mezie ka ndị mmadụ mata maka ya. Anyị amalitezie bazie n'ihe onyonyo nke iji gosipụta ụmụaka ndị gị nọ n'ụlọ ha ma ndị nne na nna nọ n'ụlọ ha ka ha nwee ike hụ ihe ụmụaka bidoro mewe. Anyị megide ya meruo ya nke a na-akpọ inauguration ka o nwee aha n'ala Igbo, maka na inauguration ahụ na imekwe ka ọ ghọọ NGO mere ka ala Igbo niile dịka anyị ma ha adịghị asaa ka ha niile soro n'otu a, nke ọ ga-abụ na nwata Igbo ọbụla a mụrụ n'ala Igbo mana ọ nwata Igbo o so wụrụ nwata Igbo taa. Nwata ọbụla a mụrụ nwere ike ịkpọ onwe ya nwata Igbo, ya wụ na o so n'otu ụmụaka Igbo taa, maka na ihe agwụkọ n'otu anyị mepụtara wụ otu ọrụ ebere iji kwalitekwanụ asụsụ ala nna anyị na-ada mba. Anyị bịa were ego chewe ihu, ụmụaka agba, ndị nne ha na nna ha agba, ya wụ ihe ndị nke anyị na-eme. Mgbe oge ruru anyị achọwa ndị ga-eweta ego iji emepụta ya, mana ụmụaka ụlọ a mụrụ taa ha fụta bịaza nwata Igbo taa. Ya bụ o nwere ndị na-akwalite gị na ọnọdụ ego iji rụọ ya bụ ọrụ. Ịrụtala aka ebe dị mkpa ya ka anyị na-agagharị na-apụta n'ihe onyonyo dị iche iche. Ebe ọbụla anyị garutere anyị na-arịọ arịrị ego ka ndị mmadụ pụta bịa nyere anyị aka, maka na e nwere ọtụtụ ihe ndị a ga-eji ego eme, ma inye ụmụaka ihe oriri ma ịkpọfụta ha, ma ihe iji mee ka ihe afụta na ihe onyonyo ụwa dum nke ụwa niile ga-ahụ, maka na onwe obodo onye Igbo na-anọghị ya wụ anyị chọrọ ịpụta n'ihe onyonyo nke ga-agazu ụwa dum ka ụwa niile na-ahụ ihe anyị na-emepụta. O kwere ngwa ndị egwu, ihe eji akụ egwu, ma ụgbọala eji agazu ebe ọbụla anyị chọrọ ịga nyote ofu ihe anyị na-enyo gbasara ndị Igbo iji gazuo mba dum. Anyị chọrọ ụgbọala anyị ga-eji na-aga ebe ndị a. Ndị onyonyo ndị a na-achọkwanụ ka anyị kwụọ ha ụgwọ iji fụta n'ihe onyonyo ha. Ya wụ anyị na-achọ ndị ga-abịanye anyị ego, ma ọ bụ ndị na-ewepụta ngwa ahịa ụmụaka, ma ọ bụ ndị na-ewepụta nri ụmụaka, ndị na-eme ihe dị iche iche chọrọ iso kwalite asụsụ ala nna anyị, asụsụ Igbo. Ha bịa tinyere anyị aka ka anyị nwee ike fụta ihe gazuo mmadụ. Ya dịka anyị siri nụta aji chọwa ebe ị nọ, anyị nụrụ na ị bịara n'obodo London na nso a. Gịnị ka ị bịara mee? Ọgwa ịkwalite asụsụ Igbo ka m ji gaa ebe ahụ. Ha zitere m akwụkwọ si m bịa kọwaa ihe niile m na-eme iji kwalite asụsụ Igbo n'ala nna anyị, ka ha nwee ike were ya ka o nyere ha aka na obodo ndị ọcha, maka ndị Igbo nọ ebe ahụ, maka na ọtụtụ n'ime ha na ha efu site n'amaghị ebe ha si ma ọ bụ asụsụ ala nna ha na omenala nna ha. Ya mere m ji gaa ebe ahụ ịga akwụkwọ ha nke anyị na-eme. Ndị London na-agba mbọ nke ọ dị ukwuu maka asụsụ Igbo. Eweliri m ha aka mgbe m ruru ebe ahụ, maka na ndị nne na nna eteela n'ụra ndị nke na ebe ahụ. Ha akpọta ụmụ ha na-eme ka ụmụ ha na-asụ asụsụ Igbo n'ezinụlọ ha. Gakwara ụlọ akwụkwọ ha sụwa Bekee, mana ụmụaka anyị ma n'ụlọ ụka, ụmụaka anyị nọ London n'ụlọ ụka ha na-agụ ihe ọgụgụ na-ekpe ekpere n'asụsụ Igbo. Nke a gbara mgharị n'anya ka m gwago n'eziokwu, maka na ọ dịghị otu ahụ n'ụlọ. Ndị ụlọ anyị na-agba ntụrụ mbọ iji ojiji na ịsụ asụsụ ndị Bekee che na ọwa ebe anọ, mana ka m gara ebe ahụ ejile m anya mụrụ na ha na-agba mbọ n'ụzọ ziri ezi, ha na-agba mbọ n'eziokwu. Kama enwere ụzọ ntụle ndị m nyere ha iji nyerekwuo ha aka, maka na enwere ọtụtụ ihe ndị anyị megoro, ihe ndị anyị na-emekwa ebe a iji kwalite asụsụ a ha na-enweghị ebe ahụ. Ya wụ ihe ndị anyị wepụtacharala n'ihe onyonyo, mana akwụkwọ ndị nke edepụta dịka nke nọ n'isi ugbu a, iwu nke ụmụaka Igbo taa kwesịrị ịmanụ. Ihe ndị a ka m werele wegoro ha ebe ahụ. Ha enwekwa mmasị nabatachi ihe ndị a iji nyere ụmụaka anyị aka ka ha na-asụ asụsụ Igbo ma hụkwa omenala nna ha n'anya.
ndewo.